ụmụnne m today ọkwụ ya anyị enwere m ihe m ga-agwa unu wee sị hey Adakụ Adamma ada ịmara mma ada mama kelu mma dogo wee nlọ ka anyị ma ha mma kwedo mma hey dolo nwere ihe nshika m ụlọ bọta ọ maka ụfọdụ ndụla mmemme nwanne m ji ego emeghala ha evuru uke ha niile were obu ha niile tụkwasịla nwanne ha na-eji nwanne ha emechi ọ maka enwere nwanne la mbara eji ulu mana o ji ego liji merụ chukwu kụka nji maka ọbịa taa ndụ nji nwanne ha emechi ọzọba akwa ọchị nwanne krismas ọchị nwanne ọlụgwokwa nwaanyị ọmụgwokwa nwa nwanne ị gara emeri ihe niile nwanne nyaha moto ọpị ọnyawa nke onwe okwu ọlụ ndị ohe yi nwanne mama m papa m hey ole eme ka ashị eyile ha ahụwagara onwe ha n'anya ha kpọchakwara ụwa ha ashị ihe eji ama mgbe ha ji akpọ onwe ha ashị nwanne ha ahụ mmenye ha bụcha ọbụla ọ kwụsịrị nye ha o ji ehe onwekwe mma aghọta la nwanne ha nta lo enyegokwa ha mana la o ji ehe ha ọgụ abịala ezinụlọ niile enwerịrị ofu onye chukwu ma gọzive ha oke andị chukwu gọzie onye ahụ ọ na-adụ egwu ọ agọzie onye ahụ la ụdị onye ahụ ga-enye tụrụ ndụ ọjọọ aka ọ na-adịla ezinụlọ ọbụla ị nwere nwanne la ezinụlọ mana chukwu gọziri si ọgụ ụwụ onye ahụ chukwu gọziri ezinụlọ eziokwu mmadụ niile lachi eyila chukwu gọziri mmadụ niile mana enwere ndị ọla agọzipụ iche gụlụ onye ahụ kpọọ biznes ofu biznes ekpere ka ọ kpere mana erujia biznes nke ya ahụ ala aga karịa nke ndụ mmadụ ala abịa kọstọmas eshika niile ochie aka ahịa ahụ daa ada ọzụọ o ruo mgbe ọ ere ahịa arịa ọkachukwu nshi ebuli mmadụ elu enwechara ndị mụ na ha nlụ ibe ha mbara ahịa ụmụ baa ahịa nnọọ gote ahịa chip amala eme ka ha mekachiri ahịa nta agbalie ha were ego ahụ bụ ọgaranya ọ na-eme ndị ahụ ndị Chineke na-eme ụma chinye ndị ahụ ezinụlọ ọma na onye ahụ nwere obi ọ ga-eji bulie ezinụlọ ahụ elu o nwekwara ike onye ahụ sef abịakwa gbaa wikend onwe ka o si eme ịghọtago mana abịala onyinye ọ na-enye o nwere ike ọwụlọ ọgụ wụ onye nyere ego ala aka maka ewefutele ma enwekwara ndị mma enwekwebi ego la ezinụlọ iwuchi m ha bịa ha gbachaka njọ chukwu bịazie gọzie ka iwuru hepụta ụmụnne mee ha ka ha bilie ọwụla papa ụlọ enweghị ego ha ji aga skuul gụkwọrọ ha ụgwọ akwụkwọ wahala adọ ma ga kwufutele ha ụgwọ akwụkwọ solo ọnya ka njiche ka m bịakwa kwufute taa ọbụla chukwu gọziwula ezinụlọ chukwu nyere wee ego ahụ ka i wekwa leta ụmụnne ụlọ ụmụnna ọwụla ewo nwaanyị chukwu bịa gọzie ju nwe ego karịa ju chukwu nyekwara wee ego ahụ ka ego ahụ inwekwe ka ị ga-esikwe wee sikwe hepụọ ju hepụkwa ụmụ zụọ ha andị ile emi nyala obula achọwụ ụchọ maka ọwụla ya agba aga m oke mbọ agbaka m mbọ wee ego nri maka agbaka m mbọ fevọ ndị a Chineke tegwu ha otute mmalụ n'isi chila onye ka ọ ahụ o nwere ike wụrụ onye elechara anya enweghị ihe ụfọdụ amba agụụ ma akwụkwọ ngwa ego nte ọma ha aga odowe anya na chukwu ọnya mere elecha ụfọdụ anya chila ọkwa mbụ gwụkwarala ọgwụ ego ọgwụ ego ka ọ gwọrọ maka ụlọ adụ nwee ka o si adụ ndị ala akpọ orimiri ata isola ndị orimiri ata si nwere orimiri atala ụlọ esilakwala ọwa onye ọgwụ ego ịghọtago kelee chukwu wetara onye m wetara la emekwe gụlọ onwe ewuwola inwe ha ele ọmala inwere nke iji alaghị ụzọ obu chọwawa ụchọ ṅụrịba la onwere ndị erighị